Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izuụka a n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Ee, papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ afọ gara aga, mgbe ndị mmadụ na anụ ndọgbu na-azụkọrịta ahịa, ka e nwere otu dinta umengwụ n'obodo. N'obodo a, e nwere omenala nke na dinta ọbụla ga-ejirịrị ume ya na nka ya chụta anụ. Ụzọ ọzọ ọbụla ga-abụ ụzọ na-adabaghị adaba. Oge dinta pụrụ ịchụta anụ, ọ nọdụrụ ala n'otu ukwu osisi dịka agụụ kpụ ọkụ n'ọnụ na-agụsi ya ike, mana o meghị ihe ọbụla ịchọta ihe ọ ga-eri. N'akụkụ ebe ọ nọ ka ụfọdụ nne mgbada nọ na-ata ahịhịa, ma n'ihi umengwụ dinta a, o meghị ihe ọbụla ịchụta anụ. N'otu ntabi anya, o lepụrụ anya ma hụ nnekwu agụ awara, ya bụ agụ ogbu nke na-achọ ihe oriri. Agụ ogbu ahụ tinyere uchu ya n'ebe